Ụmụnne m ele ụtọ n'ụlọ ọ dị okwekwurechi o nwere nnọọ ihe m hụrụ tụga m ọchị achịkọtala m ya ahụ ama m ote m si ahụta gị mbịa na atụgharịgidere m uche na ya wụ ihe m so mba ka m bịadara m bịa gbotowara ya ọnụ biko na ọsụdọ ngịrị wụ ihe na-esere amị na polisi this power tussle na-esere polisi na amị mgbe ụfọdụ gị hụ oweke ya wụ na trafik jam polisi na-aga amị na-abịaghala ha achọwa iji polisi na ha so na force ọ gịnị wụ ihe a mgbe ụfọdụ gị hụ polisi ha ekwechiri ha na amị aga m egosi ihe kpatara m ji na-ajụ ajụjụ a mgbe ụfọdụ ha ekweghị gị na ọgụgwe ngam ndị kele bụ egbe ndị kele bụ egbe mana ịhụ polisi na egbe ha bụ fesi amị ị na-aghọta dat na ọ dịkwa ka uji ọtọ gachakwa ndị ke ọwụ because of training ka ọwụ na salari a na-akwụ ndị polisi karịrị ke ndị amị ọ ga-awụ na ndị amị na-ewe iwe ọ gị na-ewe ihe amị ji ha hụ polisi ihe gbasara polisi ha na-agbiri na ha na-achọ igosi polisi dat na ha eso gị enwe ihe mme ga-imagine lewetala nụ picture n'ugbo ene unu lee na that small signboard ihe edere ebe ahụ do not urinate by police order fine 20,000 ihe ọ pụtara wụ gị wụrụ nwanyị na the whole of that area n'akụkụ ya enwere police station because ha amaghị na signboard ha ọ wụzie na ikekwe ndị nwenye dị nha akwụkwọ ọ epere ịma perịta ịma ihe edere gị wụrụ nwanyị kpalie nwe elu ka enye ọma mmiri polisi awụchashia jụwa nsọ wee hụ ihe edere nga mgbe ị na-akụchicha na-agbatị n'ụka ya efuo ṅụ 20,000 fine because ha anaghị eme ebere ị ga-akwụ 20,000 ahụ ya wụrụ nwoke ngwa ngwa ị na-ebupụta ogirishi kpam aga ekwe nyocha dị mma mmiri agba oje ga ṅụkọ ọkọ egbe gị tụnwe 20,000 kwụọ ya wụ the fine ọ ya ka signboard a na-ebe civilians na-agafere egbe ka onye amị lechara ihe awụ enwere other places n'akụkụ ọhịa ọ ga-aga nyụọ mmamịrị mana ọ gaghị aga nyụọ mmamịrị ebe a ya agawa nnọọ n'ekiti ihu that signboard ọkwa ọ na-anyụ mmamịrị ya na-ele ma polisi ọhụ gakwa ya the police officer ma ọ na-ahụkwa ya kpapụta nnọọ ogirishi ọfọzi ntụrụ ka ọ gbata ya ka ọ nyụọ mmamịrị na that signboard and the police officers enwe ka emere pim enwe any one of them jụrụ ya sọ wee hụ ihe edere dị wee hụ police order that notice ọ wee hụ ya ọgụ nwenye ka ha na-ele na-ekpu ya anya ya jos nnọọkwa na-enyo mmamịrị nyochakwanụ ngwa ngwa mba ya ekwechiri nga ya nyonyo ya na-ekpu ha anya adị onye bịara bịa ejide ya 1 naira weta ya nyocha fechashi ogirishi wee kpoo ha ihe chia pụwa ndị polisi anọrọ nga na-ele police officers na-ele sigodi nnọọ na ọwụ civilian ụnụ ma ihe ọ ga-apụta ọ ga-akwụwa dị 20,000 mana ahụ a ga-elu ifu na a ga-asị ebe elu onwe first before ya bịa ntọ kwụọ 20,000 and a ga-akọtọchagbu ikwe enwe ihe mana o ruole onye amị n'ugbo ene ọ na-ahụ na onye jụrụ chagbule mmamịrị nyocha ya n'ukwu dị pole okwu dị signboard gawara onwe enwe onye mere pim ha nọ nga na-arịrị aka n'isi ekpu ya anya ya nyewakwa nyocha gawara onwe ihe ọ pụtara n'ụwa nọ onye ọbụla nwere onye aka ya n'ụwa na ịnọ n'ime ya enweghị onye na-enweghị onye aka ya onye pụtasị ya wụ the number 1 in this whole wide world. God is up there. Enweghị onye na-enweghị onye aka ya kwere na enwere onye aka nso onwe ya sọpụrụ nye nsọpụrụ ruru ụwa na ịnọ n'ime ya enweghị onye na-enweghị onye aka ya but then again ị gaghị ekweta na ịka mmadụ gị bido na-ebuli the person gị bido na-ebuli ya gị bido na-akpọ onye ahụ agwa ọjọọ na-eji ikikere ṅụ na ịka ya ike na-enwe ihe ọ ga-eme gị ime ihe onye ahụ ti gị iwu mgbe niile gị tụwata ya mgbe niile gị ịchọ ịbịa wụọ ya n'ala ka ndị niile na-ele enye onye ahụ anya ka ha ghọta na adịghị onye ahụ wụ to you nwekwa ihe na-enweghị repercussion yes enweghị ihe na-enweghị repercussion mgbe ụfọdụ ọ ga-aka mma na ị gara confront mmadụ enwe ndị na-eji anya ihere emebie ihe a na-eji anya ihere egbu mmadụ a na-eji anya ihere emebie ihe a na-eji anya ihere mebie ihe onye amị n'ugbo ene nga onye ga mmamịrị ana na police
area. Ọwụ na ha pụtara ugbo mebi dade ya na ogiri ka o ji anyụga mma before ya mara enwe accidental discharge agbagbo ya. Onye nwụrụ anwụ anwụọ na ogini butere ọwụ igosi that na enwe ihe mmadụ ọwụ. Gị gaa na teritori mmadụ gị na-egosi onye ahụ, onye ndị na-asọpụrụ onye ahụ, ikekwe ndị ya na ndị na-elelute anya sọpụrụ, gị na-agwasị ndị ahụ that na onye ha na-asọpụrụ na-adị onye ọwụ. Ụdịrị onye dị otu a nwere ike iji nwere mee ihe na o kwesịghị ka eme, nga ọ na-eme ka iwu ohi were na teritori ya kwụrụ. Nigeria ekele this country a na-akpọ Nigeria ọhịa na-akpọ ewem. Ọhịa m hụrụ m sị m abịa elecha m the video just that aga m abịa buru the video abịa doere ọnụ ngara, mana the video na-atọ ọchị ọwụhụ bere ihe. Elecha m ya just screenshot ọ ya scroll up. Ụmụnne m, onye na-eme nke ọ na-eme kweta na onwe onye ka ya, enwekwana onye ka jirịta ya nwayọọ. Ụwa wụ suru ga-adịcha mma, enwe ihe ji ike eme na-adị mma. Udo dịrị unu.